Daalụ mma. Igbo bụ Igbo, ndị be anyị na-anụkwa ọfụma. Ọ ka bụkwa nwunye nwaanyị Ngozi Mmadụ a na-ewetala unu ozi ekene pụrụ iche. A sị m Igbo niile ka udo dịlụ ndị be anyị. Ụtụtụ ọma nụ, daalụkwanụ unu n'anya n'aka mụ na afụ na eji m aṅa wee pụta nke ụtụtụ a. Ọ maka ụmụ efulefu, ụmụ nwoke na-emegheli emegheli, na-eje na-abịa emechu anyị iru, si na a na-eme engagement. Unu na-enyomi ife ndị ọcha na-eme. Unu afụkwalụ ka ndị ọcha si eme nke fa. Unu ahịa eje chụwa ego. Ọka E-Money si wee mee nke ya, ọka Davido si wee mee nke ya, ọka Wizkid si wee mee nke ya. Nwoke m, jee chụba ego, jee chụba ego. Nwoke m, unu pụta, unu a na-emegheli, na-emegheli emegheli. Ịpụta n'ọgbọ avịa, ọfọkwa obele oge unu ejekwa ebe a na-enyi ozu mewe engagement. Ọfọlobulu unu anọkwuo na mortuary na-etikwa engagement ring. Obele oge unu abakwuo n'ụlọ ụka. Unu pụta, unu a na-emegheli emegheli, na-enyomi ife ekwesịghị inyomi. Keka ihe nwoke gbasili ike, zuru ezu, tozuo etozu, ịpụta n'ọgbọ avịa, isekpulu ana. Nwoke arụ zuru ezu, isekpulu ana yọwa nwoke, sorry, yọwa nwaanyị ya nalụ gị ring. Nwoke, jee chụba ego, jee chụba ego. Ọnụ maka nwetara ịtalị a n'ụtụtụ a. Jee chụba ego, adịghị na-emechi ụmụ nwoke ibu unu iru. Nwanne, ịchụta ego, ịfụ na nwaanyị ahụ ị na-esekpu ana yosef, nwaanyị sef ya bụ onye ya na-elotekwa gị nna anyị aka ya analụzikwa analụ. In fact, ya dekwusi okwu ike, ọ na-alụgo gị ring. Keka ihe esipụta n'ọgbọ avịa na-akpọzugharị that time iji edina ana, sekpụrụ ana na-ayọ nwaanyị, iwere ikpele gị ahụ, igbudo ikpele gị na yọbachi gị akara aka ya, ibekwuo chi gị, chi gị na ya so wepụta ụwa nyanyalụ gị aka. Na nwaanyị jụ gị does not mean na n'ụwa gị agwụgo. In fact, nwaanyị ọbụla jụ gị, jee tụọ mma mma na nwaanyị abụla nwunye gị. Ịpụta na agba abịa na-emechugharị mmadụ iru ọnụ ahụ ịtali a mma akụpụ ụmụ ụmụ ọjọọ ahụ. Ụfọdụ asị na elili eli taa, mechie ọnụ gị, nwa ife elili eli o megheli. Anyways, afọ m ife ahụ ka comedy. Afụrọ m ife ahụ ka nwoke nwoke gbasiri ike, tozuru etozu, ya pụta n'afịa na-emegheli. Unu unu kwụsike n'ọchị omume na na-enyomite na ezigbo ife, na-enyomite na ezigbo ife. Nwanne, ọ bụrụ m ka nwoke nyere ring, mma arapịa pụọ. Emechuzina nne na nna gị iru. Emechu ugboro ole ka isekpugo nne gị na nna gị? Ugboro ole ka ikpidogoro ikpere sekpu ana, si nne gọzie m? Ọwụlụ nwaanyị ka ị na-esekpu ana, ihe ọwụlụ nwaanyị ka ị na-esekpu ana, ugboro ole ka isekpugo ana bekpuo chi? Ị na-arị ala pọsị ọzọ ka m fụkwa na ife ahụ na social media ọzọ. Jee chụba ego, nwoke m, jee chụba ego. Ịchụta ego, inwee surname. Ịchụta ego, ụmụ nwaanyị ejide phone number.